Yeah, viewers all over the world. For other people that are seeing me for the first time, Omo if Eze-Ana go Chituba, not if or before Makajugo. Abụ m onye isi nchụaja Ugochi Chituba na temple. Anyị na-agba afọ gbaa family emidokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ taa ka anyị chọrọ ka anyị conclude the spiritual part numbers. Taa anyị bido anyị maka ebe ahụ maka spiritual part number 9. Wee kwukwa maka gị bụ onye bụ taa ka ị na-anụ olu m. Na human spirit enwelu 9 lines, 9 spiritual part lines created by Chukwu Oke pụrụ ime ihe niile. Na-agwakwa gị na onye ọbụla nọ n'ụwa nwere part number ọ bụrụ na ya, and that part number anyị nọ na ya bụ ndị gị na ha nọ na the same part number, bụ ndị gị na ha na-enwe the same feeling, yes, the same experience, the same etu isi eche ka onye ahụ si eche, and ka ị wee malụkwa ụdị ndị gị na ha nwere ike ime ka ihe na ụdị ndị nọ na spiritual part number ndị ọzọ gị na ha ama nata compatible no matter how, na ndị ga-ezelụ emechara wee malụ na ignorant abụrụ excuse in creation, wee malụ so na mgbe tegoro aka mgbe ndị mmadụ dị ignorant of how things work, na ị ga-afụ as onye nụrụ as dị afọ amụọ sikla. Mgbe ị mụtara sikla, ị ga-ata afụfụ sienu maka na ime enwe udo, ị ga na-enwere those crisis na-eso sikla. Mana ọ bụrụ na dị smart ọ dị knowledgeable how things work, i were nganga gbara efi ọsọ by izere ịnụ as na ọ bụ na ịbụ as nụọ aa ka ọ wee balance ya. Etu a ka ọ dịkwa na spiritual part line. Spiritual part line, when you marry the wrong person nọ na another spiritual part number, a ga-enwe crisis gị na ya ga-enwe, a ga na-enwe ama harmony, because na understanding ya na understanding ga-abụrụ the same. Onye ọbụla nọ n'ụwa nweriri onye ọ ga-abụ nyarị ya, ọ bụrụ ofu onye, ọ bụrụ ịbụa. Ọ ga-abụrịrị ndị awa nọkwa na spiritual part numbers ndị ọzọ dịkwa compatible to you. Yes, o nwere ike ịbụrụ onye dị too da ị na-enwe obi ka ị na-enyere aka too much. O nwere ndị alaikiri ya, so ịnụ onye alaikiri gị na-aga na-enwe problem. Ka nkwụsị ebe a, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ya, then echusiela anyị na-enwe ihe na-akpọ monthly ritual for the month of June is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier na ọlụ mmanya na na temple aja anyị na-achụ maọbụ n'afọ anyị na-agba. Echefuna na anyị malitere ịchụ aja iri na igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media maọbụ na eziokwu TV because ọ dịrọ necessary. Anyị anaghịkwa eshow ihu ọrụ na social media. So ndị sonye na nyaba aja ga-enweta nchịkọta nyaba aja ụbọchị ikpeazụ nke ọnwa. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya, forward ya 3 prayer requests a ga-edebe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Yes, tụ aka anyị ga-esi na-achụ aja na-aga ọfọ n'isi aganye na ọnwa agwụ. Then ụbọchị ikpeazụ anyị mezie sadaka. Ya gede, so ọ bụrụ na ị dị interested, ihe ị ga-eme chat ya m na WhatsApp ma ọ bụ nwere anyị ji nwe na nkụzi ya. Forward ya token to the account number. My WhatsApp number bụ 08057837672 or 08138243871. Let's proceed. Kede ka na-ekwu maka abịa m ka nkọwa gbasara the spiritual part number 9. Nwere na-agwa gị na ndị a na-adị very compassionate. Ọ bụ eburumpụta ụwa. That is, being compassionate is their own. They always seek for like justice. They always have this desire to make this world a better place. That one thing I like it. Hana ihe na-agbalịsi ike n'obi ha bụ kedu ihe ha ga-eme ka ụwa bụrụ ebe ya atọ ute wee nye nwoke nye nwaanyị. The peace ambassadors. Ha bụ ndị na-achọ ihe ọbụla ha na-eme na ndụ abụ kedu ihe ha ga-eme ka ụwa bụrụ a better place. All their desire, or they always longing to make this place a better place, to make people happy, to make things be how it's supposed to be. That is always their longing. They can't change it. They can sacrifice so many things. They can afford for the mother into charity. Yes, the for them ego ha.
ịfụ na ha na-asọpọtụ nke a maọbụ nke ọzọ globally. Ndị a bụ ndị na-enwe this huge desire to make impact for mankind. Ha bụ ndị ga na-agwa gị maka humanity. It runs in them. They can't stop it. Because whenever they na-enwe this empathy, that is, obi ebere mmadụ na-emetụ ha. Ha na-like to make a difference. Their desire in this world, what would they do to make difference, to make this world a better place? They have this urge, this driving spirit towards that direction. So ọ bụrụ na ị bụ onye ụdị ihe a nkọwara kịta na-eme n'ime ndụ gị, then far from it, likely ya bụ for the spiritual part 9. Ndị na-etu a na-alụkarị ọrụ ihe gbasara universal services, human services, humanitarian work. Ọlụ ọbụla ga-bring justice, ọlụ ọbụla ga-eme ka udo chia, to impact life. This kind of job. Rotary services, ụmụ ọlụ agasị, ọlụ akwụ ụgwọ agasị for humanity. So ọ bụrụ na ị nọ na ị nwere ụdị ihe a, chọbụ ụdị ọlụ ya efiti gị ma ọ bụ ịlụ counseling. Yes, as profession. Ịma na counseling profession. Ana maka o nwere onye nwere the passion, you go to listen to. You know that problems have shared is solved, half solved. Problem is shared is half solved, right? Onye take that your body. Meru we bere kwesị na ọ ga-emere unu ọnọdụ ọbụla. Then we tunye gị ezi alụsị n'obi. Ọ dị emie no atọkọtọ mana ọ bụ ihe dị inside. And otu alọ ọtụta. Then hospitality, inye aka, gather is here for the refugees and those who are have with strength. And they did to itinye ha na that kind of job. Then if you know you want to put the right square peg in the right square hole, ha ga-excel. Yes. No we hear United Nations work agasi humanitarian. Ebe ha na-excel more. Ọ pụtara ọkwa na ha enwere ike ịlụ ihe ndị ọzọ. Mana ebe a wee guru dia ha na-arụ ya. Ọ ga na-arụ ya ị na-feel the passion. Even looking at the person, the man truly na onye a na-alụ ọrụ with passion. Ọ bụrụ na ego ka ọ nebere anya. Yes. And ndị na-etu a nwere ndị ọha na-adị compatible for partnership or for marriage. Anything gị na ha na-emekọ partnership. Ndị na-etu ịma na ha na-anọkarị na selfless services. Nwere numbers they cannot get married to. Nkiori. Ọ bụrụ na ha ịchọrọ ịfọm partnership. Partnership ga-efekọ gị. Bụ ịchọwa ndị spiritual part number 9 ibe gị. Ma ọ ịchọwa ndị spiritual part number 3. Ma ọ ịchọwa spiritual part number 6. Only these 3 group can share the same passion. I nwere ike ijekwa onye spiritual part number 9 na were je tiri onye materialistic. Onye like ihe gbasara ego. Yes, material things like 8. Ọ bụrụ na if 2 of them in marriage or partnership ha ga-crash amenwe harmony. Because ihe onye na-achọ, ihe onye a na-achọ abụrụ ihe onye a na-achọ. E ga-enwe huge difference and there won't be harmony. I can tell you that relationship or marriage or partnership will crash. Just matter of time. No matter how close they are. It's not one that they will coexist or not possible. Just matter of time. Even in marriage, just matter of time. They might be struggling. Let's see how we can go. Or just matter of time it will collapse because you cannot have the strength to carry it all the years of your life. So some of these things is one of the things that is contributing collapsing of partnership. Whether our business partnership, whether our marriage partnership or whatever partnership. Always look for somebody that I can tell you, even if you are disciplined or you are careless, only is suitable to you. Only got tolerate your excesses. They very disciplined, you need the obedient type. Money, only chocolate to that or if you are very careless or mother baggy. Some of these things we need to observe. Because on natural and this spiritual part 9 now, but fire elements. All fire elements. How they where this burning desire to achieve set goals. Our fire elements.
Yes. All you can just say na ha na 3 na fire element that their work because their goals are almost the same. They can still take 6 because in the 6 will no bioma. They enjoy building bonds and everything. So they are very compassionate too, and they had this empathy. So all you can do is another. So Hebrew spiritual part number 9, search for 3 or 6 or you follow 9. Then there are lucky colors and pink colors. That colors that this thing is red and pink. Is their colors. So gịnị ka na-ekwu maka ya? Ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na ị mata ya spiritual part number, I will still write them. Ihe mkpere ihe abụ summarizing. Ọ bụrụ na nkọwala gị the benefit of spiritual part 9, their weakness, their strength, and ihe niile ị kwesịrị ịma gbasara ya o buru ibu. So ndị na-esonye na my page, etu a message video later today, I will still send other things you need. I will download everything. In the dream of spiritual part number 9. But what I can tell you now is this: discover your spiritual part number. He will marry he ganezelo. Marry he game. Makano asu buru onwe tino no aguyo nye ko aju he mere ndia. I can tell you na chukwu oge pụrụ ime ihe niile emego this world ka ọ bụrụ a better place for all of us. And if you are knowledgeable, a buru master. If you lack knowledge, a buru slave. Some of these mistakes and challenges of life we are seeing today that are avoidable. But mgbe ụfọdụ anyị na-eme ụfọdụ ignore. O nwere ndị ya anụcha maka spiritual part number. I believe ọkụm onye ọbụla. O nwere ndị ka nọ na spiritual level ha ka dị very down in the getting level primary. Yọtago? Mana dịka nsi gwa gị, nkụzi anyị bara na ya na-abụ higher level of spirituality. For the way I say, I don't mind, I don't believe on all those things. They are believe. Manetari ota. You were born your mother. Call for the bell. Man, I can tell you that you will get over Kachalo. Okay, give him in mother game and wa. Go over that is so. Get in a mother game and wa. Go where the yamma. No, the overlay or how things work, you key yourself into that particular thing. That is, adapt to your own yourself to the movement of laws of nature. So, over that ignorantly, you did not key yourself into these natural laws. Then, a man in the young akagi, man, he key only into these principles of life. Emmanuel, it shall be well with you. Let me stop here. Now, to work, you can keep me here. You know, you can't listen. I can't. A more conquest needed so I know Gawa case of one. I said, no, Maka gave me own name. On our dream and Akuza. Send their message 0805 7837672 or 0813 8243 871. 9 screen of numbers and download. May the blessing of Chukwu keep me here be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. Kata bunkwo kwotara anyị ihe ọma. Ọma ka mere na anyị. Ihe ọbụla anyị tinyere aka na ọ ya agazi n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya abịa. Ka emesịa udo dịrị unu.